Ụmụnne ekene m unu, daalụnụ. Taa abịa m igosi unu foonu dọ na be anyị, maka na o nwere ihe eji foonu eme n'obodo oyibo. Foonu juru eju. O nwere ofu nwoke bịa na-enye m mkpali si na mbụ a na-ayọ mụnwa nke bụ a na-ayọ. Mba, mmadụ ekwe ka inye m ụdị mkpali ahụ si na mbụ a na-ayọ na foonu. Ọ bụrụ na m chọọ ka egonye m foonu mụ kwuo ka edonetielu m foonu. Mba, akaligo m ihe mba ji na-akali iru n'ọkụ. Ọnya ka m ji bupute foonu niile dọ n'ụna. Foonu niile a bụ foonu m, ma laptọpụ dị ya, ma nke ukwu ma nke nta, ma desktọpụ ọ dị n'ụna. Mma egosi unu fancha, unu fụrụ ya na-agụkwa n'ọnụ. Ihe a bụ foonu. Otu, abụọ, atọ. Nke a bụ iPhone. Atọ, anọ. Nke a bụ Samsung Galaxy A9 2022 model. Ọnya bụ nke new model. Nke a bụkwa Samsung Galaxy A7. Ifuru ya, ifuru ya. Foonu bụ ebe a. Ihe m ji egosi gị ya bụ ka ị ghara ịpụtazi na amụ amụ, maka onye amara onye na-akpụ ya nwata nwoke. Ịmalụ mmadụ ikpe onye afịa, ịma mkpọzi ya nwata nwoke. Ihe a bụ iPad. Ifuru ya, ọ na-eme eme. Ifu gị iPad. Ihe niile a bụ kọmputa. Nke a bụkwa kọmputa kwa notebook. Fancha na-eme eme. O nwere nke a dị eme eme. Ifuru ya, ọ laptọpụ. Ọ na-emekwa eme. Nke bụkwa iPad. Ifuru ya, fancha niile bụ kọmputa. Onwekwe nke bụ tọị. Fancha na-eme eme. Ọ bụ foonu, ọ bụ kọmputa. Nke bụkwa, ọ bụ laptọpụ. Touch screen. Touch screen kwa. Ọ na-eme eme. Ifuru ya, ọ na-eme eme. So isizi na asịsị gonye m ndị idea asịsị gonye m foonu. Mba, ndị otu anyị na-alụ ọrụ n'ala Igbo, foonu fa mebi and ọ bụ eziokwu. Anyị nwere ike ịnọkọta bịa were idea na-ayọ foonu. Nchọ nyọ unu ihe, maka na ihe anyị na-eme kekezi ihe anyị na-eme competition. Ayọgo m unu si unu host bi, unu donetiela anyị ka na-enye ndị gbatara ihe ego. So ụfọdụ ndị kwetekwere na ụfọdụ ekwetere na mkpọ okwu afa ana-ama aghụghọ. Ejiri m aghụghọ abịa. So ọ bụrụ na ị na-aghọ aghụghọ, chee na one ahụ ka onye niile si aghọ. Ọ bụrụ one ahụ ka onye niile si aghọ. So na-agụkwa ihe ọnụ. Laptọpụ 1, iPad 2, laptọpụ 3, iPad 4, foonu 5, foonu ọzọ 6, foonu ọzọ 7, foonu ọzọ 8, foonu ọzọ 9, plus nke a m ji evidio 10, plus desktop dị n'ụlọ. Ọ bụrụ gịnị? 11 gadget device dị ebe a. So nwaanyị m ji ga-abịa yọba foonu. Ị na-eche m anya, ọ dịghị ka ndị anya ukwu. Adịrọ m anya ukwu. Ihe m nwere na-ezulu m. O zuchete m ụva. Ọ bụ jụọ ese jụruo ụlọ. Onye amara onye na-akpụ ya nwata nwoke ma ọ nwata nwaanyị. Afụrụ m ihe ị na-egosi, je na-egosi bọngalo gị na ịrụtago ụlọ na-enye. Ị na-eme show bọngalo gị, afụrụ ya. Mana ọ bụrụ ihe niile ka a ga na-egosi, na-asị na-enye ka akụba aka. Mana ihe kpatara ihe o ji wee mee. Nsị ka m gosigodi gị nke ka m tụnye gị azụ na nsị olu. Ọ bụ anyị nwawere katapila je kpọpụ ụlọ mmadụ, rent elufu ụlọ for 1 year, wee rụọ ọrụ for 2 decades free. Mma egosikwe gị foto, egosi gị vidiyo. So ịkpọzina mmadụ nwata nwoke ma ọ nwata nwaanyị, ịkpọzina nwata nwoke di m alụkatago ụlọ gbakọta ana, ọ maazịghị o ji ana na ụlọ eme. O jekụkpọpụrụ mmadụ ụlọ ya, bulufa je debe na rent for 1 year. 1 year ka o ji wee lụchapụrụ fa 2 decades, wee kpọbatakwa fa back free. Ihe a ekekọtego m ihe mmadụ na anụ ụlọ. Ekeketego bụ mmadụ foonu na iPad, ma ndị mma ma ndị m amara. Ekeketego mfa. So ama m ihe nji pọs ọnya. So ịkwana m aka.
ịkwana m aka onye nchọkwa ngonye ọzọ onye m achọrọ ama m reason m ejire m ya maka mgbe anyị bidoro na matchmaker mgbe anyị bidoro matchmaker 2017 ama m ndị lili foonu m gonyere fa na laptọpụ anyị bidokwa ọzọ 2018 faịlị kwelie ka akụkọ dị na ya faịlị enye anyị gonyekwa ọzọ 2020 bunye laptọpụ ma kamera ama m ka anyị si lie enye dai anya mbụ ndị be anyị mana ị gara ejiri mgbagbu ghara ọgụ ị gara eji maka ajọ ihe ofu onye mechie ụzọ mba ị ga na-emekwa ọgọ mana ama m ihe njikwa ọzọ anya maka gị bụ nne ọ bụrụ ihe niile nwa gị ya ọgụ ka ị ga-enye ụfọdụ idile ihe ahụ ịma ihe iji eme ka o wee malị na ukwe ngwere bụ ukwe ka ọ malị na ije dị ụfụ maka nwa akwụ n'azụ amara na ije bụ ụfụ jos jụọ ese jụruo be anyị ọka ọ na-eti ebe niile ka anyị si jee kụkpọpụrụ mmadụ nwụrụ ya lụọla ya tudeke for free na-eke moto ịmara na anya na UK anụmanụ ịmana m enwere moto mana ana m eke mmadụ moto ma ndị ji agba transport ma ndị ji agba private ana m eke di m asịgo m mụọ moto na UK si ya mba unu afụnugo onye agwala ihe ọsị mba ama m ihe njisi mba asịkwa m ya na mma amụ mana mba good for now ama m ihe njisi mba the reason best known to me nchọ mmụọ ya nkịta nke eji o nwere moto sikwa m mmụọ ya asịrị m ya mba adị m anwụ ọ bụrụ na mmụọ ya nkịta nke eji ọ ga-egonyekwe m nke kara aka mana asịrị m ya mba ọ gwago m ya ogboro one ma one si ya mba ama m ihe njisi mba mana mmadụ akọrọ unu gụcha ntị ka unu nụrụ unu ama nnụta nwunye maka ụmụ ụdị mmadụ mbụ mana anara m eme ịpankom anara m ebi fake and pretense life anara m ebi ndụ ịpankom ana m ebi cool and simple life ọ bụ ụdị ndụ m na-ebi and mụnwa na-enyekwa mmadụ ihe enwere m aka onyinye jụọ ndị mmadụ na-agagharịcha na Facebook a onye na-eme ihe na-atọ m ụtọ ọ maghị yọdị m ihe njọs mkpọ ọnya si awụta akaụntụ nye ihe nchọ inye without evidio ihe ma ọ bụ epostu ihe fanọcha na-ene anya ma ndị chọọ ịtravel ego Facebook mana ama m ihe nji post godie for now good maka o nwere ihe ọjọọ fa na-eme ma mmechi elife ihe mana ọ bụrụ ihe mmeje na nsogba mana one day m na-abịakwa tebụl unu ndị mere ihe ọjọọ na ihe ọma mmeriva nke ahụ akwara amị akwara emeche m na-abịa tebụl unu kpọcha afa nche afa n'ofu n'ofu ndị mere appreciate irire nne ọ bụ ihe ọjọọ yana wayo na ụmụ ihe ndị ọzọ ka fa ji akwụ ụgwọ ya bụ chekwele ka ijefu desktop ihe ejefu ya mbọsị ọzọ ma ịkpọzi na mmadụ nwata nwoke ma ọ nwata nwaanyị mbọsị ọzọ efulia ịnọkọtazi na mụ mmadụ amụ ọkwa ifugi isi itodat ya bụ ịnọkọta na mụ mmadụ amụma ịmara onye ahụ mụnwa na-ayọ ihe maka na nsi na ndị nkụzi anyị foonu famebi onwe ndị iwe bịa na-ajụ m cross question ifugo na foonu bụ ihe amara ka eji eme n'ụlọ ọ dịghị ka mma enweta ụdị foonu a mbịa na-ayọ foonu si doneti ọ bụrụ na nchọkwa ka edo o nwere ihe agụụ ga-agụbụ nzi m maọbụ nlụ ọrụ maọbụ mmenoten nchọ mmadụ arụzi ọrụ forever mana agụụ ama ngụbụ nzi m so ịfụ mmadụ ịkpọzi ya nwata nwoke oneche ga anya ọ dị m ka ndị anya ukwu adịrọ m anya ukwu abụ m simple lady very very simple anara m eme anya ukwu anakwa m ayọ ihe ọ bụgo di mgbe m nọ na be anyị ihe siri ike ọ bụ ya ka di m ji nụọ m mgbe ọ bịa nụ m after 1 year ọ mata m ọ naghachi ọ n'obodo oyibo anọkọtara m one day si ya nye m ihe na ihe na-akpa m mkpa asịra m ya wuti ọnụ mana mbọsị o bido wee mebezi ihe o jizi trela ebutie maka na ọ sị na ndị niile ọfụ wee naghachi
fancha bụ a na-ayọ na-enye nsogbu. Ọ bụ ya ka o ji trọsụ weli ịmara ụlọ akụ ya mụnwa ji nke bụ na nchọ welie na-eme ihe so mana ejiri m ego akpafusi maka ejiri akpata etufu abụọ ọganya. Ya bụ ifu mmadụ isizi ya nwata nwoke iju onye afịa ka ọ gwa gị afịa jee jụọ ese jụkwa ese a na-ama eme ọnụ jee jụọ ese mma emecha ebupụta ụlọ ọ bụọkwa n'obere ụlọ no 6 flat ka a lụrụ mmadụ free. Ọ bụ mụnwa na di m lụrụ ya wee dash ya mmadụ free. Ọ bụọkwa nke ka ya mechie ya kwụghachibu ụgwọ ka ị wee mata. Moto anyị na-eke moto, laptọpụ ekeketego fonu. So nchọ nwere fonu nye ndị ọrụ na-alụ ọrụ n'Igbo class. Ọ bụrụ ọsọ mụnwa Igbo class iso nwelie inwe ike idonetila anyị fonu ma anyị yọọ gị ma na anyị ayọrọ gị inwe ike idoneti nwe. So ọ bụrụ ọsọ mụnwa Igbo class mana nchọ nwere fonu nye onye na-alụ ọrụ n'Igbo class na ajụrụ ndị Igbo class fakwụghachi mana ama m ihe njipọ ọzọ anya so ịkwana m aka maka amago m ebe isi apụta unu ejego fikọcha ama m ebe isi apụta ya ka m ji gosi gị ama m ebe isi apụta ịbịa na-amụ ị na-amụ ụlọ eze gị na ọ bụkwara na anyị chọrọ ka egonye anyị fonu ma ọ ka edonetiela anyị fonu anyị kwuo nekene ifu m ana m aba bọọsụ mana ana m eke ndị mmadụ ka nke bụ na nchọ ngolu nke galakarịchara n'ọnụ. Mana ifu m na streeti eji m ụkwụ na-agba ọsọ na-aga n'ụzọ kwa mbọsị eji m ụkwụ na-agba ọsọ na-aga so ifu mmadụ inenene fie aka nri na aka ekpe na anya amakwa gị ama m ebe isi apụta iji fake akaụntụ na-apụta ndị ama m onye bụ ya ka m ji wee gosi gị.